Ndewonu ndị be anyị daalụnụ. Agbakwa m uju, agbapụ m ụbịam. Ụmụnne, ihe alụ na-emekwe n'elu ụwa. Culture dịkwa n'ụdị n'ụdị nke onye jekute ọ na-afụ n'anya. Thank God kwa amụrụ m ana Igbo. Ana Igbo unu dịkwa mma. Rafchakwa na a ga-aga nọkọta na-asị ha nka. Unu makwa mmadụ na-emenye onwe ya ihe alụ n'anya, ihe Chukwu jụ ya. Ana Igbo unu na-eme etekwa ihe Chukwu na-achọkwa ma asịsị tụnebe maka ihe m nụrụ taa ntị chiri m. Ya bụ iwee sị na wee fụ oyim nwaanyị onye Guinea Equatorial wee sị ya kedu ihe na-emebu unu taa. Ọ sị m go sit down man, si ọ bụkwa na ihe ọfụ, si na ọ bụ culture na ọ ka esi eme ya, si na ụmụ nwoke na-anụchicha nwaanyị na-edubetekwa nwaanyị n'ụlọ. O dubete nwaanyị n'ụlọ, nwunye ya si onye ahụ welcome bunye oche, di ebulie baa ụlọ, o bulie baa ụlọ, nwunye ya na-ekutelifa mmiri na-asa abụfa. Nwunye ekwu okwu, girlfriend ya bụ side chick amalibe nwunye anya, di na onwe ya amalikwe nwunye anya na ọ bụ culture. O wee nye iwe, o jee mee ebe ọzọ na di ya yara disturb ya. Unu afụgo? Ọ sị m na ọ bụkwa culture. Unu afụgo? Onye ka eji si na iluo na Guinea Equatorial, Uganda, Rwanda, Zambia mbụ oya obili na aja ọcha juru ebe niile. Mgbe owute ọfụ ọ na-egbusisi mmadụ, a sị na ogwufe agha ngali, ogwufa enyụofe ịkpakwu. Maka gịnị? Faji nnọọ nye akwamiko aṅụ mmiri, faji akwamiko eche ọjị. Onwe dị ihe ha ji eme, anyị nọrọ ebe a na-etiwasị onwe anyị. Ọkwu ya ka m ejiri etinye ọnụ n'ụmụ ya. Ifuru sinsi owube etinyere m ọnụ ya maka ọ bụrụ my brand, ọ bụrụ my niche, ọ bụrụ ihe m bịa ka ndị na-eme na social media. Onwe ndị na-abụ abịa gbara ụtọ na-eme ihe nwa, na-akwagharị ukwu, na-akwagharị ala, na-eme nnọọ voice si mi, na-eme nnọọ notice me, nnechefe n'anya, na-aga na-adị m atụpụrụ ọnụ. Ọ bụrụ nnọọ na ndị niile ahụ na-aja asị ị na-anyị na-aga waka pass ifufe akwụsị, mana ije na-asịta ha atụfịa akwa God jikwasị nka, God asịra nka, alụ zikwasị nka, alụ asịra nka. Fa na-emesi ike maka ịtụpụrụ ọnụ, fachọ ka inotisi efe and ndị a na-abịa achị akwa ihe ahụ. O nwere ike ije wetie shi ya na peji gị sisi nenebe aba njin, nenebekwe na ukwu, nenebekwe na ihe nwa kpekusuo, nekwe na nka, nekwe na aba njin ya nenebe. Ịmana na ị na-epromote ihe ahụ, ị na-epromote ya maka gịnị? Ị kwesịrị ịrapụ ya. Ịmakwa na ihe a mee nkịta nwee na-akọlụ oyim nwaanyị onye iwu ojii. O wee sị onye iwu ojii nọ na United Kingdom, o wee sị onye ọbụla na-achị ya ụmụ ya, especially ịnwego ebe a na-aga ifu okenye o bupụte ngedegwu tie ụmụaka n'ọnụ, si anya na-amịcha na-eme ụmụaka ihe alụlụ a na okenye ya bụ pedophile maọbụ molest. Awụ vidio onye ebupụta ya na-achị ya. Ọ sị na ụmụ ihe ahụ adịrọ mma, onye ọbụla na-achị ya anya ọ laikili ya, ọ na-epromotu ya. Na-afụkwa akụkọ na mmadụ shiala ihe ka afọ ihe ọjọọ. A sị na polisi nweta gị ebe ishiala onye na-emolest ụmụaka maọbụ onye bupụta ngedegwu nye ụmụaka ya mịchaba, maọbụ onye na-edina ụmụaka, maọbụ onye na-edina ibute especially ụmụaka. Iwee shia anya na ịnọ n'okwu na ụka na gị nwa shiala ga-eje nga na okwu iwu na no promotion ka ị na-eme ihe ahụ, no promotion ka ị na-eme na ị na-eme. Onwe ndị amara na a na-eme ụmụaka fafụzi anya fa ejekwesị ka fa practice ka fa fụkwa ka o si atọ. Ịma na onwe ndị ụmụ nwoke amadị ihe ma ụmụ nwaanyị amadị ihe. Ụmụ nwaanyị na-ewekwula aka dunye na-afụ gị, ụmụ nwoke ewelu ngedegwu fa dunyekwe ka fa na-etestcha ihe niile ka afụrụ ka esi atọ. So nzuzu Chukwu kere sisi adọlt mebie na ọ bụ ihe adọlt, na ọ bụ ihe di na nwaanyị na ọ bụrụ ihe ụmụaka. Ihe afụ ogbo nwa agbọghọbịa toro eto uje di na ụmụaka. Ọ bụzi ụmụ nwoke nke fa kazi njọ na fa anaghị ejideta onwe fa. Kwa ịfụrụ polygamous nature asị na fa bụ ya nnọọ. O wee na-akọwalụ m ịbịa ya bụ ị na-edinekwa onye Uganda, gị na onye Uganda na-ayị, maọbụ onye Rwanda, ma onye Zambia, ma onye South Africa, ma onye Guinea Equatorial. Matakwa amata na ibutegokwa obili na aja ọcha. Asị na fa bue agha feji edi akpọrọ ihe ọbụla na mgbe
o wutele ofu aka enwere ọgwụ ya na fanwụ ụlọ ebe ahụ nya bụ ma agbọghọbịa ma ikolobịa ma ụmụaka fancha niile mama na papa ị ga-afụ mmadụ ọbụla ọfa nya mama fa na papa fa anwụgo ọbụla maka na gịnị mama meli na-aga papa emeli na-aga ọ dị nnọọ ka obodo Sodo na Gomora and gị nwa na-aga ịpụta ibupụta ababa na si na ị na-abụfe ọnụ na ihe ya na-eme ajọka ịma na promotion ka ị na-epromotu fa mesibi ike maka fafụ na ị na-enotisi fa na-emesi ike nya bụ ịpụta waka pass ya nya bụ ọ bụ ihe ka m mụta wee sị ka m na-akụziri unu ya gekwe na ntị ka unu mụta ya maka gịnị ị na-epromotu fa na-enyefa promotion ị na-enyefa promotion fa na-emesi ike and o gosi na ọ bụ ihe ị na-alike ihe ọbụla ị na-ashia ọ bụ ihe ị na-alike ị na-emegode tofia akwa na-ekwe nke a mee isi anya maọbụ iweta etinye na peji gị na-egosisi bịakwa neneno ọ bụ ihe like ị na-eme ọgwa pretenda ka ị bụ nya bụ ị na-epromotu ihe ahụ ị na-epromotu ihe arụ isisi bịakwa neneno tofia akwa ịma na promotion ka ị na-eme mụnwa ama bụ ka ọkwata ka mma a sị ikwu amada ibezie amatagokwe m wee sị ka m gwa unu ọ bụrụ my niche ọ bụrụ ihe nna ala mfụpụ ya ngwaka pasị ọ dịka mmakwa na ihe ahụ bụ ihe alụ ma ị na-achị anya and ihe ọbụla ị na-achị ya ọ bụ ihe ị na-alike ọ bụ ihe na-amasị gị ọ bụ ihe na-amasị gị nke ukwuu nya bụ ịpụta ị na-eme pretenda nya bụ chijie ịghọla agụ owuru chifo ịghọla nja chijie ịghọla agụ owuru nya bụ ewere ọkụ ịghọ taiga nya bụ ị na-enene ihe onye ọbụla na-ashịa ịma na ihe ọ na-alaik ifuru ka isi ashị akwa si n'ụba di na nwaanyị ọ bụ ihe nna like achọrọ m ka onye ọbụla na-anụ di na nwaanyị na-agba aka afịa a na-enwe aṅụrị na ọ bụ ihe Chukwu kwuru sisi ji enụba di na nwunye so ịmakwala ihe na-ashị akwa ọ bụ ihe ị na-alike nya bụ ka ịmụtakwa ọ bụrụ na ịnwa bụrụ tata ịmali ya itichepụ aka n'ihe ọjọọ nya bụ ifu nnọọ ihe ahụ fatọ ka a notisi fatọ ka ekwuo maka fa nya bụ ịbịa na-ekwu ọ bụ promotion na anụlia ụmụnne nya bụ ipromotu zinefa ọ bụrụ na ịma bụrụ isikwa na ịmara itichepụ aka na ya maka ịma na ụmụ nwoke ọ na-akwa afịara ihe ya fụrụ enwu ofa ije na-epu promotu ababa njin na ababa ukwu na kpekus ma kasava ma mbaji ị na-epromotu fa lọba nlọ fa etibe mkpu kpọba gị afa ụfọdụ fa ebinye jee mee ofe ihe fa ekwesịrị ime maka ipromotu kpekus promotu kasava promotu mbaji ipromote chenye imeche fa akpili ogologo tukuntukom iche na fa okwafa fugodi onye ala fa doka anya bulu ihe sunye ya kama emeche owutebe fa nya bụ ipromote zine ekpekus ma ọ bụ ihe ifi agafe gbanda ahụ nkịtị ifugonu na ọ bụ culture ndị Guinea Equatoria na nwunye na-eme di ya na-eme onye ọbụla na-eme oyi nwaanyị si na ọ bụ oyi nwaanyị ka a na-aka avalu ị ga-anụ ụdị di gị ga-erute oyi nwaanyị ịsavụrọfa di ga-amalie gị anya maọbụ girlfriend ga-amalie gị anya ikunye ịsavụfa ifugie ụwa bụ kọleji ka anyị mụta ihe ndewonu ka emesịa ka ọ dị na mgbe ọzọ.